Ya bụ onye Omebeiwu na-anọchite anya ọgbọnta nkwado Ihiala nke mbụ n'alaka Omebeiwu Anambra steeti bụ barista Jude Ngobili enyego nkọwa etu ya si wee jere ndị ọgbọnta nkwado ya ozi n'ime otu afọ gara aga o ji wee nọrọ n'alaka Omebeiwu mee ka mata na ndị ọgbọnta nkwado ya bụ ndị nwegoro ezigbote mmepe site n'etu esi wee zọọ ọkpa mmepe dịgasị iche iche na ọtụtụ ngalaba. Barista Ngobili onye na-arụkwa ọrụ dịka chief whip nke alaka Omebeiwu nke asatọ mere ka amata nke a n'oge ọ na-akọwa etu ya si wee jee ozi n'oge ha nwere nzukọ ụlọ ọgbakọ ezumezu ọ chịkọbara maka ndị ọgbọnta nkwado ya. Emmanuel Chigbota abụghị na-akọrọ anyị ihe na-eme n'alaka Omebeiwu gakwara wee kọrọ anyị ka o si wee gaa. Ọ bụ ihe mmemme nke anyị mere n'ogige isi ụlọ ọrụ okpuru kansụl Ihiala bụ nnọọ nke si na mpaghara ahụ wee dọkọta ndị eji okwu agba izu n'Ihiala n'otu pati Abga nakwazi imerime otu ndị ọzọ ka ọ na-agwa ndị ọ na-anọchite anya ha n'ụlọ Omebeiwu steeti okwu. Ọkaikpe Ngobili kwupụtara na ọgbago mbọ dị iche iche idozigharị ihe dị iche iche na gburugburu Ihiala ndị ọ na-anọchite anya ha ma kwue o wetego ịlụ ụzọ awara awara dị na mpaghara ahụ wete mmepe dị iche iche n'ihe gbasara ahụike, ịgụ akwụkwọ, inye ndị mmadụ ọrụ, ịkụzi ọrụ aka, imerime ihe ndị ọzọ. Ọ kweziri nkwa na ọ ga-aga n'iru n'ịnọchite anya ndị ahụ nke ọma n'ụlọ Omebeiwu steeti a ebe o kwupụtaziri njikere ọ dị ijikọ aka ọnụ ya na gọvanọ Chukwuma Soludo ịhụ na ememinere ihicha aka mgba na-echere ndị mpaghara ahụ n'ihe gbasara inwe ezi nchekwa ndụ na akụnụba ka ọ na-atụnye ụtụ uche nke ya. Onye ji ọkwa onye ọchịchị nchere oge nke ya bụ Ihiala kansụl eria bụ injinia Anya Ọjịakọ toro nnọọ Ngobili maka ọrụ ọma dị iche iche ọ na-alụrụ ndị mpaghara ahụ ma kwuo na ha ahụgo na ọ bụ ezi onye nnọchite anya ma ihe ekwe na-akụ n'ihe gbasara ọrụ nnọchite anya ebe o kweziri nkwa na ha ga-aga n'iru inye ya nkwado. N'okwu nke ya, otu onye eji okwu ya agba izu na mpaghara ahụ bụ Chief Ifeanyi Ọjịakọ nakwazi onye ji ọkwa Abga chairman na mpaghara Ihiala bụ Maazị Chijioke Okoye tụkwara nnọọ ọkaikpe Ngobili maka ọrụ ọma ọ na-alụ na mpaghara ahụ kwue na o mezugo nkwa niile dị iche iche ọ kwere ndị mpaghara ahụ ọ na-achọ ka ndị mmadụ tụnyere ya n'oge nrọpụta ebe ha kwupụtaziri olileanya ha nwere na ya bụ ọkaikpe Ngobili ga-aga n'iru ịnọchite anya ha nke ọma. N'oge ya bụ ihe mmemme, ndị bi na mpaghara ahụ kpọkwukwere ya bụ onye nnọchite anya ha nakwazi gọvanọ Chukwuma Soludo ka ha gbanyisie ike hụ na ha nebere anya n'ihe dị iche iche na-echere ha aka mgba na mpaghara ahụ ndị gụnyere mkpamkpa ide mmiri na-akpa na mpaghara ahụ na imerime ihe ndị ọzọ.